ezigbote ọdịnala na ihe dịgasị iche iche bụ ihe ọma eji wee mara ndị Eziagulu Aguleri bụ nke anọ n'ọdụ nso a wee gbaa n'anwụ n'ama ụmụala Eziagulu Aguleri dị n'okpuru ọchịchị obodo Anambra East dịka ha nọ wee merube emume mmemme ọnwa Asaa nke ha na-emerube kwa afọ ọbụla. Ya bụ emume ọnwa Asaa nke ndị Eziagulu Aguleri bụ mmemme nke ha na-anọ n'ime ya wee na-eweta n'isi njedebe oge akọmọrụ ugbo kwa afọ ọbụla. Ka Amaka Chibụzọ Okoye kọchapụrụ gị akụkọ a. Emela bụ nke na-egosi na ndị lụrụ ọrụ na ugbo alụsigo ma nagote n'ụlọ iji wee ezu ike ma kene nna nna ha maka ihe ha kọpụtara n'ugbo. Ha jikwa oge mmemme a wee na-eme oge ha ji ezu ike n'ọrụ ha lụrụ. Ejikwazikwa oge ahụ emerube mmemme ikenga. Ha nwere nchekwube na mgbe ọbụla ha lisiri olili ọnwa Asaa ma tie mmụọ ikenga na ha na-enweta ụba n'ọmụmụ. Ya bụ mmemme nke ọ bụ obi Eziagulu Aguleri bụ Chief Chinedu Emeka Udoba nọ n'isi dọtakwale ndị ichie na ojiana na ndị ọgbọ dị iche iche nke ya bụ obodo mgbe ọ na-agwazi ndị nta akụkọ okwu ka awasịrị ọjị ka onye duru na ya bụ obodo bụ Chief Obiora Okafọ siri na mmemme ikenga bụ oge vaji ekene Chineke ekene maka onyinye mmụarọ ma sikwazie na nwaanyị ọbụla na-achọ nwa na-atụli ime ma ọ bụrụ na ha mesie mmemme olili ikenga. N'okwu ha dị iche iche ka onye Chief of Staff nyere gọvanọ nke chiburu Anambra bụ Willie Obianọ bụ Chief Primus Odili na Architect Willie Okafọ ndị a bụ ndị obodo a siri na ha ji ya bụ mmemme olili ikenga ejidesi omenala ha ike iji gosi ụmụaka na-eto eto ma sikwazia na mgbe va na-eme ya bụ omenala ha na ọ na-ebutere ha udo na ịdị n'otu aka ahụ ka onye isi oche Eziagulu Aguleri Ruling Council bụ Chief Michael Igwebike na onye isi oche Ikenga Eziagulu Aguleri Forum bụ Chief Fidelis Egbuche siri na ha ji ya bụ oge ekene Chineke ekene maka ihe akụkụ mgbe ha na-adọnyeziri ndị obodo a ukwu ka nwunye aka chiburu steeti a bụ Willie Obianọ bụ Dr. Ebelechukwu onye nke anọchitere anya ya bụ onye Anambra East Coordinator Osodieme Obianọ Campaign Team bụ Chief Obi Nnatuanya na onye sikwe n'aka nke Akọma Campaign Organization ebe onye isi ha bụ Chief Nnamdi Ikeli Adimora siri na omenala ha bụ ihe eji mara ha. Egwu dị iche iche na ịgba mgba na mmanwụ dị iche iche bụ ihe pụtara ihe na mmemme olili ọnwa Asaa na ịgba mmanwụ ikenga nke ndị Eziagulu Aguleri. Abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.